otu aka m jiri esi n'ụlọ wee gbapụ mapụtazi ebe a na-akpọ Ogidi. O nwere obodo a na-akpọ Ogidi nye Anambra steeti ebe a. O nwere one salon mgbapụta wee kwụ n'ihu ebe a na-ele ndị n'ebe a. Mgbe m na-agwa gị ya onwebekwa otu ọha alụmụ ka m kwuo na ka m chọsụ ụgbọala mma dị ka 14 years that time or 15 years mgbaba nwaanyị a wee jụọ m ka ihe na-ebe eme na-ebe ndị nwa na-ajụ m na-ebe otu aka ọ jụkọtara m ka ihe na-ebe eme nwaanyị amụrụ ụmụ nwoke ịtọ mụbe nwaanyị wee sị m bata n'ime wee bata nwaanyị wee jụọ m wee kọwara ya kọcha wee sị na ndị interested ịmụ ọrụ na ihe isi ọ na-eke na ndị interested nwaanyị wee sị oke mana ya makwana ndị nwe m aya bịa fọrọ ya polisi na ya zoo nwa nsị ya mba na nwere onye ga-enye ya nsogbu dị ụma wee kpọrọ m wee debe m wee na-agbara ya mmiri enenere ya ụmụ mana problem nweziri ebe a bụ na ọ na-abụ olu n'abalị na Pakistan ebe kichin ka m na-ararụ olu n'abalị dị ya bịa ịwụ m aka n'ike na-abịa ịpịkasị m aka agbapụ m n'iro je nọ na paseji tiji efu anọdatị nwaanyị a na-emewo nkwadocha ụmụaka akwụkwọ kpọga ha skuul bịa na shop dị woman nwa ọrụ odu m ji gbaba mmiri na shed dowe drọms mgbabara ya mmiri onye kwe ka m nọrọ ebe a tinye anya n'ihe ọ na-eme o mekatazie ya so o nwere one lady ọ big girl nnọọ orugo gị n'ụdị mana ọnụbeghị dị ya nwa nkwe salon na-abịa ebe a ọbịa sị nwaanyị alụolu ya jerikọl ya ololuo ya so ya nwa bịaza n'ime isi ọfụlọ dị woman o wee jụọ m ka ihe mere mgbe niile m na-ebesa akwa o nwere mgbe ọbụla ya bịara ebe m na-anara ebe akwa anya m azasị aza nwee kọgharịa wee sị antị nekwa otu ije ụwa m dị na ihe njidebe m na be nwaanyị abụ na m na-erigodi nke nwunye m ka sọnwa na-esi nri na kichin so wee sị na ihe mere bụ na m gwa dị woman na m ya nọ ọzọ ka m bịa na nke ka mụ na ya nọ ka m bụrụ befa ka m na-ata bi na befa wee kwe ya ọsa dị m hard working nwaanyị anata nwaanyị wee sị ya antị na m achọ ọzọ ịnọ gị na ihe na-eme nwaanyị wee tiwe wee je paakịrị ya nwaanyị wee sị na aida na nnọrọ ọnya ya asị na m nwere ife na bịa n'ọya ka njicha efu nche na ọ bụrụ ya n'ọya dị ya na-eme ka njicha efu okwukata sizi akpa m ndị mmadụ wee gbakọju wee bagharịa mba bakarị ya mba wee bi ma akpa wee sorozi onye nka wee nọzi ebe onye nka mana anọziara m ebe a mụtachazi ọrụ a na-arụziri ya birikwa ebe fahụ mma sọ akwụ ya sụọ nke mpe ya sụọ nke mma ya sụọ nke ụmụ nwanne onye ọbụla yi ya kpọchie m ozi ozielu ụmụ nwanne ọbụla fa ya ejiri akpọ m edu ime ọpifu gị akụkọ m ehikakwa so ebe a ka m nọkọtara eluzi 17 years olu one day ya nwa wee jebe ọ chọrọ ije Lagos na ndị fiansị ya wee sị ndụ pịọpị wee ka ya baa moto ọsọ mezi m senior apprentice ya nwa na-asa abụ ya na-asụrụ ya akwa na-emere ya ihe niile na-echechara ya ma bankị ọ machara ede ife ọchọ ide leta mgbe amụnwa ya ederi ya leta ka ozugbo nọ na nke ma sise eshimike gulo na primary 5 mgbe a before mpụ beta ma m ede ihe up to now sef ya afford my education due to condition so my dear sister ọ ya ka m dupucha ya ọdachi emego na aṅụrị wee ba ime moto gị bunatazi m shop anyị wee nwetakwa one boy onwe si Kano napụta na-aga onye nneni that boy from there ka that boy mụ na ya na-abụ kpabaziri ọ nara m kọntaktị ebe ihe adị anyị dị because phone apụtabịrị mgbe a otu aka emechazi o mepere m salon na ọzọ na salon a the boy o shiri Kano nata ọ bịakwa o mecha bịa marụ be anyị mụnwa jekweje marụ befa the boy love mụnwa love kwa the boy mana problem m nweziri na m ya laikịrọ m mmesị na nwa ya nwoke anyị anụkwa ndị Enugu steeti na anyị wụ ndị ọsọ na ndị Enugu ndị ọsọ ha na-akpọ ndị Enugu ndị ọsọ anyị nwa na-akpa ndị agba elu chọọsụ na faya anụrọ m na fada alụ nwaanyị mba na nwa ya ga-anụ nwaanyị witin na nwere nwa enyi ya nwaanyị ya chọrọ ka ọ nụọ mbịa nwaanyị akpọcha ma akpọsị ya masị mchisie nne ọsị na m tiri ya cha m ndị Enugu nyere m ọsị na ya na di ya erilo nwa nwoke na-eweli ya iwe oluwo ndị ọmụdị nwa akpọ m sitin down sị na ya mụ na nwa ya na-eme love na onwere isi bikos na m sọsidi ya n'ọnwụ ya na aida ya gburu m ọ na ya emekiriri shọ ya nyere m very big problem na maghị enwe udo til the marriage adọsa so mbịa kwubezie ndị mmadụ si mba agazikwana na m jọsụ n'ọwụ gba the boy nkịtị mana mara m otu mesisi the boy mba mụ na ya na-adịkwana mma ọ napụtakwa nnọkọtakwa nga holiday na Kano ose ndị alụm ego njecha nnata ti ruo one certain time anyị ga wedding na Mebalak so mgbe anyị chọrọ ịna wonga ya bịa disturb gwa m nsị mba ma chọrọ ịnụ onye amị o disturb kata m njọ so anyị naba o were mechin ya tres ya mechi ọkada ịba fụ ebe anyị ba na-abịazi ọ bịakọtazi alụ one day o wee fụ nwanne m nwoke ahụ ngwo kịta wee kpọọ ya ha na-abụ wee jebe ka onye ọbụtumi nwanne m nwoke wee sị na ya bụ senior brother m ya bịara ihe ọnịcha igwe afịa ya wee sị ka ya blancha gị afọ m o wee sị na nwanne gị nwaanyị ya na ọ dara ha n'ife na ya achọsasịgo ndị frens m niile na-etikwu ime ihe ka nkulu ụda na ya chọọ ịnụ m adị nwanne m nwoke a na-achọ otu oyi esi nweta ọrụ n'airport na Port Harcourt mana ọ na-enweta nwụdị ọrụ adị nwoke onye amị onye pọt tụ ha na-ekwuzie nwanne m nwoke wee sị na ọ bụla na fa ya enwetali ọrụ na ya fọsọ m ka nnụọ ya so otu aka o si mechazi enwetali ọrụ wee fọsọ m wee nụọ ya anụchasị nwoke makwa from day one ka nwoke a bido tawa m afụ ka ebe m mụsịrị ofu nwa tawa m afụ ka ọ gbara nkwụ m n'ọmụtụ isi anụ nwaanyị mkpụtụ m na-asị m chọrọ ịnata ka m bịa kwugharịba ma nwoke agbụla anyị mfụ nata anụ bịa kwugharịba nọrọkwa n'edi nwoke ticha m ihe ọkụ kpọsị ya m anya m na-abụ
na maka edikata mịa ti akwa nata village anya n'ọka stranger ofuru nke ọnọ onwe ndị ibe ya na-agbago na-agbada agbada nwere ihe ọma na-eme na village onwe sị na-achọ m ịna ebe ọ bụla gị bụ township ndị mmadụ bicha tenant ka m nawa ka nje disturb ọfa ka enye gị nwana nyekwe nwa m nwoke ka isi ebe a wee bido ọ bụla elu nọ nke anya ya save ego lụọ mara ụtọ isi eme ọsị ya na njekwe na ndị befa ya egbu m ọsị ya na befa kpọọ ya maka fon apụtago mgbe wee sị na m analụgokwu na nọ na befa kịta otibe onye sị na bana fa ya egbukwe m ebe a nsị na mmadụ anyị egbu nwa ọkwa m ka nje mara ife ibe na-eme na village ọ bụrụ nnata nọrọ ka stranger a na-eme m ka stranger asụ befa amara m asụ mgbe a so nwee nata mme ya wee sị m na nke nnata na ndị nwunye di m na fa abụrụkwa ndị na-enyere mmadụ aka maọbụ ije ya ọfa nnu maọbụ mmanụ nwe kpọọ ya ọzọ m sị mma na mbụ nwa Enugu steeti na mgbe m na mma m nnukwu bi na azụrụ m ọfụma na mma otu esi anya ruru m anụ na mma otu esi achịkọta ezinụlọ ya hapụ na nwunye m na-ayọ ife wee sị m oke ngwa na mbido sibe nke na mụ na ya ya esi ọkwa property niile nyere mgbe agbara nkwụ m bunata na village ọsọ mgbe agbacha nkwụ na be anyị nataba befa direct with ndị befa bịara ịgba nkwụ anyị si side Aba Road so ọka igwe nata ya gbara side Ọnịcha so ngwongwo niile anyị nyecha ma basin ma stove ihe niile dị ebe a ha ebuchago many of them mgbakwa nkịtị ma akwa niile atụkọrọ m na-akọ na basin onwezi nke nna afọ sọsọ ndị dị ya bụ ndị ya George awụsigo ọnụ mgba nkịtị so ihe na-eme mgbe bụ chifu ụtụtụ mpụta mma bụ ọfịa je chọwa elu mfote elu mburu ya je na steshọn befa je lee nya urugodo ego agụrụ gara idebe echi mpụkwa na-awa ọfịa ọbụla ọkazi ka mkpata mbịa lee otu aka nsi na-eme ya na-esevu ego aka m ngwongota aka m nwa m chokoleti o ji anwe bụsọ ọbụla di m ya anatakwa ha otu ọgụ esugo mmafa na ụmụ nwanne fa ya akpụ ya na mmeri fa nka mefa nka di m asọpọtụ ọfa ọbịa tie m ife mụ na ewe nụkwa ọgụ anyị nụkata ọgụ ọ na-achịkwa ọma dowere m ife m $1 mfụ ndị mmeke isi nke isi mfụkwanụ ndị na-aja ime ọfịa ijeje wa ọfịa nsoro fa je wa ọfịa mfụkwanụ onye mma ọlụ ahịfịa n'ubi ya je ọlụ ahịfịa n'ubi so ekebezi ebe anyị aka ọrụ nwe jenarụ nke m di m nwere nke ya nye nwanne ya nwaanyị uru nke m je nye mma ya nsị na gaa ya emere mụ na fa uri anụ ọgụ ndị omenala wee sịfafa ule nke m nye m uruzi oke nke dị mfa na-alụ nke dị mfa ji lụwa ebe a so mgbe aka a na-eme ya na general every year eje ka onye ọbụla pashọn ịrụchi ya pụọ ebe a mgbe enyebe di m permanent land so otu aka m na-eme ọkwa nkwụsị ọka nle nsevu ego dị na ọ nata mgbe ọ ga na-achọsị m nye dị money na iji fụ ụgwọ for 3 months na adị eri nri njụ mụ na-ejiri ya nụọ ọgụ ọsọ na mba ajọ nwaanyị so mechaa nwe kpọọ esi tie da wee sị ya akwụkwọ ọ nwere ihe m fụrụ ịnọ na amị na-eme nwere ife nnaafụ ego niile a na-akwụ nwe nke nnaafụ anya inye ụmụ nwaanyị nke ihe enyefe iwuru nke fọnụ bunata anụ mmadụ ma iwuru ya sie ebe a goo ihe bocha na rice na everything bunata nye m niile nwe nke ị na-enye m nwe sị tie akwụkwọ ka ọ nataba ka anyị mara ihe a na-eme otie akwụkwọ wee nata so o nwere ọya onye okenye fa na-aya mgbe ahụ nwoke fa ji merụ the oldest man na-aya ọya na-eme ọbịa ọ bụrụkwa epilepsy but ọ na-eme ọbịa ọkwụ ya ọda ọ nakata na ebe a na-awụ ya mmiri so ruo ndị mbịa rụọ na nlọ mfụ my father na nlọ gosi m akwụkwọ si nwere ya je enye da man gwa m otu fa ya esi mie nwee tete n'ụtụtụ nwere onye nkene mgbaba ọfịa je chọba akwụkwọ a chọta ya werikwa ya jesi ha nye diman wefe otu fa ya esi mie fa mesi anya diman mana ọ ya na-aya diman bịa kwụsị ihe a dị emezi diman wee wuruzi obi ụtọ maka ya wee sị nke ihe nnidi nsị na nnidi ka enye di m na-enyechago ndị ọzọ ana mbute nwa ha mana enyebe di m na nwa m ifu gị na-enyebe di m na nwa m ana o wee sị ka saịdị nchọrọ wee gwe eje wanye di m ana wanyecha ya ana wanye nwa m nwoke di m wee wuru 2 plot wee adị ya na anaghị enye di m 8 plot nye nwa m nwoke 8 plot o wurukwe 2 plot adị ya sịfa na nke a bụ nke ya ji kene m n'ihe mmeri ya ọkwa ifu gị so after that di m wee wuru 2 plot ahụ enye m wee lee wee were ya wee bido ịlụ ụlọ na nke ya nwa ifu gị mgbe iwe wesị na ya enyeghachị m dị 2 plot ya enyeghachị m ya mara enye m ya n'ego so mkputu ụmụ nwa mụ na ya na-atọba onye Enugu anyị wesị na onye m ego a na nwere ya jee chọnye mmeji ya bido maọbụ na nwere ya jee be anyị je were ya ọ bụrụ ụlọ were ya adị anụ ndị be anyị